Run. Hey. Ife dị mmadụ ka mma. Ife dị mma amaka kwanụ biko. Camilo. Ọba Chidibi ya. Chidaka ntụtụ. Bịa Chidaka ntụtụ. Nke a na-akpọsị gị gbanwe nkịtị. Bịa more light. Bịa akpọsịrị m kafe echi. Eyo. Ta first and last ya kpọmụ kafe ahụ. Ị na-agwa ya. Ta first and last. Adakpọsị m afọ ahụ. Ị na-agwa ya. Ị na-azazi ya. Akpọsị m afọ ahụ. Iwe nkịta ka ya na iwe. Ama na ede azazi ya. Hey, so I'm very na abụrụ egwuregwu. Ụna kpasụrụ ka dị kpasụrụ nke na kpasụrụ adịrị. Iwe. Ma kpọzi gị. Ma kpọzi gị aka ntụtụ na ahụ. Ọ bụ show. Na gbagem. Hey. Asị na pasụ ya na ahụ tụọ ya mana ọ chọrọ ka pasụ ahụ tụọ ya. Ọ chọrọ ka pasụ ya na-espaya. Akụkọ. Hey. Ị na-apụta na nkwu na ya omeelu gị ụzọ. How are you? Na-amagbu onwe ya na mma. Hey. Come here. I think I did not even do my wedding. Oh yeah. That look. God have mercy upon us. Good afternoon, sir. Welcome to Camilo Hotels and Suites Restaurants. Yes, sir. This is the restaurant section. Yeah. Okay. This is our menu. We have different varieties of intercontinental seafood. We have chicken platter. We have pizza. We have shawarma. We have vegetable shawarma. We have brownie cake. We have okra seafood. We have tiramisu cake. We have soft drinks. Yes, sir. Chicken platter. Chicken platter. My pizza. Why not? Na oge ma ya na-ejikwa ego n'isi o. Ya akwụkwọ ụgwọ. Hey. Also mmiri metro Nina. Your order is on the way. To be ready in 5 minutes. Okay. Oh, no, go my kita no. Unam dalam tanu. Kunam no so mmiri ka awo. Ọ dị ka ego adịghị. You are a failure. Hey. You want to do it? Oh, do you? It's a no belief. I'm not more than no. I'm going to go. That's more okay. You be mumu. Can't get chicken platter. This is your chicken platter. This is your pizza. Enjoy your meals. Thank you. Now, the thing I don't have no chat. That's not Camilo Hotel. Wow. Take me. I can't talk Camilo. Yeah, this one was something I was out. Una passati. Yes, I don't try. Saka moto. Is your brother? God forbid. Hey! Jesus! How December? How December ever? From witchcraft, from marine, from amok, from foundation. Watermelon. Say Jesus.
Hello. What a chief call. Yeah. Chief Jerry, I'm watching. No. Okay, man. More light. Oh. Huh? No. Ni kari. Ongua order here. Na te bro ni kodi. Ora te bu mu. Papa God help me. Na wa. So more light, makana asim gibia na Camilo Hotel and Suite. Ekembo by Umoji Road. Kiji webia. Mesi order ifinina. Okay, oyiwe ke na-ewe. Ana m eri ego ma ọgwọ m ọ na-ejiri ego. Ọ nke abụ. Nke a bụ ime ego mmadụ. Ụmụ aka na ya ọsọ. Ijide ego. Ala na-agba gị. Isi adịkwa gị mma. Kedu ya ị Isi adịkwa gị mma. Ị bịara ebe a na-asị gị bụ ebe a ka ime ọda ife ihe elichere m ka m bịa. I wee bịa ebe a wee n'ọda ihe a. Ime ego na-ebu ya. oyiwe ka ị na-ewe oke ma. Kọm ụlọ aka gị na ya ọsọ. Mgba gị nkịtị nọ n'iru m na-atọpụ ya ime ego na-ele ya. Isi adịkwa gị mma. Ọkụ mmụọ nsọ gbagbukwe gị. Nke gị mebikwe ezi nwụrụ anwụ. Ya echekwa m na ego fọrọ n'akpa. Ịbatara ise kpacha isi kpacha fresh. Si m jee na nke ka mmiri ndị enyi ya ego ụmụ. Eruweze m ego ụmụ. Onukwu ahụ adịkwa onye. Ya ekwuru iji ozi ego ịda na biznes. Onye adịghị na biznes. Ka m were ụfụ fụlap. Run. Why are you running? Why are you